N'ịga n'ihu, ụzụ ọṅụ jupụtara n'ikuku n'obodo Ifite Ọgwarị dị na kansụl ime obodo Ayamelụm nke Anambra steeti dịka e nwere nnwale na-egosi na ihe adịgo mma bụ atụmatụ mgba mmiri akpọrọ Lower Anambra Irrigation Project. Nke a bụ inwezi ebe esi enwe mmịpụta mmiri a ga na-adọba n'usoro mgba mmiri maka ịkọ ugbo. Ihe nke a pụtara bụkwazi na a ga-amalitezi ịkọ ugbo n'oge ọkọchị n'ihi na enweela mgba mmiri. Ngozi Obileri ga-akọtọpụ akụkọ a. Mgbanwe na iweta ezigbo ọganiru na ọrụ ugbo nke ha kpọrọ Agricultural Transformation Agenda Support Program Phase 1 ATAPS 1 bụ nke ndị na-akwado ya bụ gọọmenti ala etiti ka e wee gbata ọsọ enyemaka ịhụ na a na-enwe nri nyafụnyafụ nke ndị tụpụtara ya bụ atụmatụ bụ Federal Ministry of Agriculture and Food Security bụkwazi ndị na-eweta ego nkwado ya bụ Africa Development Bank nke ebumnobi ha bụ ka e wee nwee ike na-akọpụta nri ọbụlagodu oge mmiri anaghị ezo. Onye isi ndị ọrụ rice na Ayamelụm bụ onye Ifite Ọgwarị bụ Maazị Emeka Madubuko na ụfọdụ ndị ọrụ ugbo ọkachasị ndị na-arụ rice ndị ọzọ na mpaghara Ayamelụm bụ ndị nọrọ n'oge ahụ wee na-eto onye isi ala bụ Tinubu maka ịtụpụta atụmatụ dị otu a na tinyekwere ndị ọzọ gasị nyere aka ịhụ na atụmatụ ha na-atụ ịdị na-akọ rice ọbụnagadị n'oge ọkọchị bụ nke mụtara mkpụrụ site na idozi ya bụ igwe na-ahụ na mmiri a na-agbagasị n'ugbo akọrọ akọ n'ọkọchị bụ nke bidoro ọrụ ọzọkwa. Ka o si na dị, ndị ọrụ ugbo ahụ gosipụtara mwute ọ dị ha na ịkwụ ụgwọ mmanụ a ga-eji wee na-agbanye ya bụ igwe na-agbaghegasị mmiri n'ugbo niile n'ihi oke ọnụ mmanụ ahụ na-ada. Ha nọkwazi n'oge ahụ wee kelee gọvanọ Chukwuma Soludo maka ihe ọ na-emegasị na Anambra ma rịọ anya aka obikodododo bunye ha igwe na-enye ọkụ nke ha nwere ike iji wee na-etinye ya bụ igwe ha ga-eji wee na-agba mmiri n'ugbo ka o wee nwee ike nyere ha aka. Rịọkwazi anya ka o tinyekwa ha na nke ha kpọrọ National Grid ka ha wee nwee ike na-enwe ọkụ nyafụnyafụ ka ebumnobi ha ịdị na-akọ ọrụ rice ọbụnagodu n'oge ọkọchị wee mịta ezi mkpụrụ. Abụ m Ngozi Obileri.